Precisely 7th of April, he gave that total lockdown nationwide. Man, before that total lockdown, na 7th of April, Kamsi Abuja, when Man, before game, ana akpọbụ m ọkpụkpọ oku na mbazi oku m akpọrọ ịzọ ndụ ndị mmadụ iji onyinye amara Chineke nyere mana maka iyi eriri m eri site na ndị ụka ọbịa agbakụnyere m ịzụ oku ndị nna nna na-akpọ m ka m bịa jere Chukwu na mmadụ ozi mana mgbe mbịawa azụ mbido ihe ji wee kọba akụkọ ahụ maka gị onye akpọrọ ọnụ ị nwere ike iso na ndị na-agba ọsọ dịka Jona. Ihe dị ka ihe mere Jona na-eme ọtụtụ ndị mmadụ n'ụbọchị taa maka na agwa Jona nye jere obodo Ninive ka ọ gazie ozi wee gwa ndị mmadụ ka ha si n'ajọ omume wee chegharịa. Jona wee sị mba na ndị a dịzabụ ka ha nwụọ n'ime mmehie ha na ha enweghị ntị. O wee nweta mpịawa azụ amanyere ya Jona azụ tụrụ Jona wee kpọnye n'obodo Ninive wee je kpọpụta ya. Amaghị m ọnọdụ ịnọ ya iso nwe na ndị na-enweta mpịawa azụ n'ụdị dị iche iche. Mpịawa azụ gị nwere ike iso site na di gị wee na-edu gị aka. Ọ nwekwara ike isi na nwunye gị, ọ nwekwara ike isi na ụmụ ị mụrụ. Mpịawa azụ abụghị iwe je n'ihu ọrụ gị maka na o nwere onye niile ka ikwubiere ya okwu ka udo obi wee dị ka chi dị mma wee dị. Onye na-etu a ọ bụrụ na ikwubi ya okwu n'isi
onye na-etu a onye a menwere onwe ya akọrọ ha akọ o nwere mmadụ na-awere ike inwe okwu nsogbu na-ejekwa onye nwere onyinye onye akpụrụ okwubi okwu n'isi mmadụ na-abụ a nke ofu onye adị mma nke onye nke ọzọ ama adị mma ihe ọ pụtaghị abụghị ike onye akpọrọ ọrụ akwụkwọ kama na ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye nwa ga-ekwubiri onye nke ịbụa onye enwetaghị ọgwụgwọ na nsogbu ya ọ bụrụ na ọ daruo n'ebe akwa na-asị Chukwu okike kere ihe nke m duwerezi iche na ndị ọzọ enwerechago onwe ha na-ebe arịrị ịnwa bụ onye akpọrọ ọrụ kwesịrị ije n'ihu ọrụ gị ka ị wee nọrọ wee zute onye na-edu ana mgbe mba wee kwubie okwu n'isi ndụ ya ka o nwere onwe ya a ga na-abịa na-apịawa gị azụ ihe eji apịawa gị azụ bụ ka ije n'ihu ọrụ gị ka ị wee kwubiere ndị na-edu a n'ebe akwa na-akpọta okwu ka e wee ọnya bụ ihe ị kwesịrị ime ịnọ n'ihu ọrụ gị ị ga-ekwana ntị ihe ndị mmadụ ga-ekwu ụtụtụ ọba n'ụgbọ ọdịnala Igbo ka anyị dọbiri ya ebe a egwu anyị nụrụ wee egwu si na Ugochi tụrụ ọdịnala tempụl ọ gara n'afọ maka mgbasa ozi ọdịnala Igbo nke ọ bụ nwa bụ onye isi ya n'ụbọchị taa anyị bịakwa n'oge awa nke eziokwu maka ndị ọpụta abụ izi ha na-afụ na soshal midia afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji bịa taa bụ benefit of sacrifice, uru ọ bara na mmadụ ga na-achụ aja. Nke bụ eziokwu bụ na aja ọbụla ị chụrụ you can never regret. Ọnya ka eji wee kwuo one of the natural laws principle bụ na givers never lack. Aka ọbụla na-enye enye ife a na-efu n'ahụ ya. Nwantịrị ọghasị ndị Igbo na-atụkọ ilu si na onye tufuo ọta ụta ya bụ isiokwu anyị ji bịa mana bifo anyị gaa n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa ka na-aga n'iru nke ọnwa Juun a ọta ka anyị ga-achịkọta ya. Ndị niile sonye na aja ga-enweta ihe onyonyo maka nchịkọta ya bụ aja ụbọchị taa. Ọ bụrụ na isonyewu na nke ọnwa Juun mana ị chọrọ iso na nke ọnwa Julaị, chaatị m na WhatsApp, forward ya 3 prayer request, then make donation token to the account number. Echatịzie m na WhatsApp agwa gị other details I need in order to book you. Ana m agwa gị na aja awa aja esi na-ebunye ọtụtụ ndị mmadụ ịnọ ya anaghị esho testimony na social media mana I can tell you na aja a na-achụ n'igwe na okwu a na-ekwubi n'igwe na ọtụtụ ndị mmadụ esigo n'ụzọ dị etu a nwere onwe ha. Ọ bụrụ na ị chọrọ ịchatị na WhatsApp, chaatị m na 08057837672. I repeat 08057837672. Ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa. Echefukwana imetụ aka na share button. Nke ịgba m chọrọ ịkọwara gị bụ ọ bụrụ na ị chọrọ ịda watch true life story. Our Nollywood movies are very unique. Go to our YouTube channel Ugochi tubelu movie productions. You watch our movies. Ọ bụrụ na ị nwere television station ị chọrọ ide show our movies, chat me also na our WhatsApp number ka anyị kpaa maka ya. Ka anyị gama n'iru na nkụzi anyị ji bịa taa. Nkụzi abụghị life changing one ọma eto ogologo ka part 1. Ihe m chọrọ ịkọwa taata bụ ihe gbasara aja. Gịnị bụ aja? Aja na okpukpere dị iche iche a na-akpọ ya afa dị iche iche. Ụfọdụ nwere ike ịkpọ ya corporal work of mercy, ụfọdụ nwere ike ịkpọ ya joyful activity. Mana ihe dị mkpa bụ na o nweriri onye ịlụrụ ọrụ ebere, ịlụrụ ọrụ act of charity to any human being ị karịrị ma ọ wee any being at all efilo na ịka mma. Ana m agwa gị na ụdị ọrụ dị etu a na-akwawo ụzọ. Make sure na ịbụ a cause of joy to people around you in one way or the other. It could be human being, it could be elemental beings, it could be anything. Ọtụtụ ndị mmadụ chụgoro aja dị iche iche ha nwetara ngọzi sienu. Ndị ma nkụzi mana na-eji ihe dị na ihe ma wee marụ atụ ihe maghị maka ihe onye mata nji ekwu otu Bible. Ihe nji ekwu otu Bible bụ na mma na 90% of my fans agaghị across Bible in one way or the other. Na nka mmarụ atụ o nwere onye a na-akpọ Abraham kpọsị ọ nọ n'obi n'ihu bie wee fụ ụmụ okorobịa na-abụ ha na-aga o wee kpọọ ha ndị enyi m
na etu unu si kwado goso na unu si na mba dị anya o wee sị ya ngwa bịa nụ ka unu nọ na zuo ike wee ṅụọ mmiri wee gawakwa. Ha kwenyere. Mgbe ọ bịara maka ụdị hospitality a na agwa ịfụnanya o gosiri ha, mgbe ọ gwara nwunye Sara ya kutere ha mmiri ha ṅụchaa, ha wee sị Abraham maka ihe ụdị ịfụnanya o gosiri ha na ụdị oge a na ahụ na-abịa na nwunye ewu Sara ga-adị ime mụọ nwa. Ọ dị ya surprise. Ebe Sara nụrụ onu a wee mụwa amụ sị ka ọ ga-esi wee mee ebe ya akataghị ahụ na eji. Ihe na-achọ akọwala gị bụ na esere ịchụ àjà na ihe adịrọ possible ga-adị possible. Ịfụ na act of love o showed without knowing na ndị ahụ o showed love abụọ dị human being na ha abụ elemental beings dị n'ụdị mmadụ. Ana m achọ ịgwa gị na ọnọdụ gị nwere ike ịgbanwe ma ọ bụrụ na ị mata importance of ịchụ àjà. O nwere mkpụrụ obi ọbụla na-achụ àjà ihe na-efunarị by act of giving ma ọ bụ act of selfless services. Anyị na-eji ya na-akwụ ụgwọ dịrị ihe ọbụla wụ bọdị. O nwere spiritual dent ị ga-enwe. Ị niile na ị ga-ata afụfụ for many years, mana o nwere act ị ga-eme isi n'ụzọ dị etu a wee wezụga ya ka mma alụghị atụ. O nwere onye a na-akpọ king bụ Hezekiah nwere sin against God. Yes, wee ma ya ikpe si na ọ ga-anwụ, mana o hudatara ada baa akwa butuo onwe ya na wee nọ na mkpe wee yọọ ayịyọ wee sị Chineke biko na ya dị sorry. That act of humility wee sị na enyekwuru ya mụọ 15 years. Ana m achọ ịgwa gị na ihe ọbụla bụ ọnọdụ n'ụzọ gị na ọ bụrụ na ị ga-eme ihe ekpere n'ikpe na ezi omume na-enwere ike inye gị more blessings. Then ihe na-achọ ịkọwara gị eji wee mara ihe gịnị ebe ịchụ àjà. Ịchụ àjà amaka. Gịnị ebe ịchụ àjà? Ọ bụrụ sọ mmadụ ka ị ga-achụrụ àjà. Ị nwere ike ịchụ àjà without knowing and they encounter elemental beings and angels of God. Let me tell you, what you don't know is only a mystery to you and not to all. Make sure you create time to show love to ihe niile ekere eke. Ọ na this third world ka ndị mmadụ ka na-eme abuse ihe ekere eke. Ana m achọ ịgwa gị na every creation ihe ọbụla ekere eke Chukwu okike kere o kechasị na ha niile dị mma. For you, ị na-eme abuse, ị nwere ike kpọọ ha animals, ị nwere ike kpọọ ha abuse the environment, cutting trees unnecessarily. All those things you are doing is lack of love. Maka ọ bụrụ ịma na ihe niile Chineke kere dị mma, ịma na ị ga-show love to ihe niile Chukwu kere eke. Ị kpọrọ ya animal, ị kpọrọ ya whatever, but I can tell you na ihe niile Chukwu kere eke na-eto Chineke. The only thing bụ na you don't see beyond your nose. Ị na-afụta ya na some of these things ekere eke bụ nuisance. I can tell you na ọ bụrụ etu anwa. Ihe ọbụla Chineke kere nwere ihe o ji kie. And then nwere elemental beings na governs all this ihe ọbụla ka mma alụghị atụ. The water elements are the mermaids, the water sprites, and rest of them. The air element are salamanders and rest of them. The earth element, ndị na-afụ maka igro ana na ihe dị n'ala, and the rock akpọrọ the gnomes. Then after Maki grow the trees, the mangoes, all these trees you are seeing is called the herbs. Those are elemental beings now govern all those here in the can take care of them. So here na check when you abuse them, in a more those elements. And I can tell you in this gross material world, this world we are living, you can never be successful. Chukwu nọ na throne wee kezie ndị Nigerian man in charge of every department on earth. Now, etu ahụ agwara gị na earthly governance wee a prototype of what is happening in the spiritual. Etu ahụ agent of government is wee nwee road safety, nwee prison warders, nwee nka ihe niile abụ agents of government. Mana onye uwe onye isi ala nọ n'Abuja. Ihe na-achịkọwara gị bụ na etu aka Chukwu okike si wee manụọ ndị Nigerian take care of every man's activity. So some people are suffering today because they step on toes of the entities of powers. By not maintaining your boundary, you will try to become friends to all these entities so that you will be blessed. Our forefathers are this stingy. Ha mana Chukwu nwere ebe okwu na akwụkwọ ndụ na akwụkwọ Ogbuefi na show love ihe niile Chukwu kere. Ndị nna nna anyị ha ghọtara ya ọfụma. Mgbe gburu esi m n'aka my grandmother wee fịa. Mgbe ọnwụ na-ebupụtara nri, one, ọ ga-eweregodo nri ọ bụ nri akpọrọ akpụ ma ọ bụ rice ọ wụpịa. Yes, ihe o ji wee wụpịa ọ bụrụ ịma na a na-arụ ọrụ mmụọ dịka ihe iberibe ka a na-eme.
ihe awa ọ wụpụrụ ọ ma na enwere ant, ọ ma na enwere ọkụkọ, ọ ma na enwere ngwere, enwere otherless animals ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nna nke igwe na-azụ ha ndị ọkwa eziokwu. Now Chukwu okike ihe na Genesis chapter 2 gbara from 4 gbadataba ọ sị na-eke mmadụ to go and dominate and rule the world. Human being nọ ka caretaker to the entire universe. Now anyị ga-egosi as caretaker ihe egosi love to otherless animals. Don't forget that we are all higher animals because we have originated, we have part of spiritual. But those animals is from the realm of animalistics. Now we are higher than them. Yes, for the fact that we are higher than them, anyị nwere ubi ma ọ bụ nwee ihe anyị na-eme anyị ga-ene living. So we should show love to otherless creatures. You got that? Don't be too stingy. I can tell you that mgbe ọbụla iwepụtara ihe ahụ ọnya ka our forefathers ji were rie ebulu long. Mgbe ewepụrụ those things, I know that my grandmother when she was alive, every morning ọkụkọ ya niile nwere nke na-apụnụ tii na ha abịa rie ihe ọ ga-enye ha n'ụtụtụ. O meghe ozu ya amụm ihe ọ na-achịtara na amụm na ọdawa or whatever. Mana ọ na-awa omeghe anadọ ya every morning fụ na ọkụkọ gasị na ga-abịa na window na-eme kọkọkọkọkọkọ. Ịghọtago tiri o meghe anụ ụzọ ya were ihe awụọrọ ha ha dịchazie small time we see them going out from mpio. And ibido a na-emebe ekete echi ịmụta ihe nne jee gote ọkụkọ one ma one na-eme every morning wụsara ha nri. Ime ihe a consistency constantly, I can tell you with time ha enwere ike go out unless if pụtara n'ụtụ ụkwara ha datị ha dịchazie nke ahụ ewepụ. So you are making friends with them. Don't be seeing animals na ha enwere ihe akaụntụ. O nwere ihe ọbụla Chineke kere dị useless. So ihe na-achịkọwala gị bụ na our fathers na-awụpụ datin anwa those animals mana those things a na-awụpụ abụrụ particle na-ewụpụrụ ya intentionally. I can tell you na ihe ị na-eme ihe abụ ka aṅụrị kpaa ha, and I can tell you maka na ịdị ha na ihe ha na-ekwu ha ga-asịrị Chukwu okike ihe mere Eze-Ana ji wee wụpụrụ anyị ihe awụ out of love. God bless him. Our forefathers are doing the bottom mgbe mmadụ ada ama blessing dị ya. Ihe na-achọ ịkọwala gị bụ na those time ahụ ị wetara ma rice isiri esi ọ na-etest foreign ọkwa eziokwu maka na ọ bụrụ normal food ndị those particles ant na ndị lizard na-eri. So etu ahụ isi enwe aṅụrị na ya uncle gụtara ihe from obodo oyibo gụtara ụsọ DCC test bro before. Etu a ka those ants and lizard si enwe aṅụrị na mgbe ọbụla some of those particles ewụpụrụ ha intentional. And I can tell you na ha nwa dị nwa aṅụrị ma na ihe a abụrụ nọọ ihe kpachara anya wee mee. Therefore they will intercede for you. Again, ụfọdụ ndị mmadụ amụrụ reason why anyị ji anọkọta etu a jee na mmiri. Ihe anyị ji eje na mmiri eje achụ aja were nwere ihe Chukwu kere eke n'ebe anwa living things. Those living things anwa ha na-eri earthworm na-eri all those more than rest of them. Mana mgbe ọbụla anyị goro ihe ọnụ na-eri biscuit, banana, sweet bananas and rest of them ebe anwa ha ma na ihe a abụrụ normal thing ha na-enweta bịa. And ha ma na o nwere prayer ihe mbụ n'obi wee weta ha datin. Etu anwa isi eje na motherless baby home ime ihe batara eji asị gị na-achụ aja ịkpọ ụmụaka gị mee saraka. Ihe eji sị mee ihe a bụ obi aṅụrị ụmụaka ga-enweta joy because you must be a cause of joy to another creature ka joy wee bụrụ nke gị ghọtara ya. Now mgbe ọbụla ijere cause of joy to other creatures and they are happy, believe in me, they will intercede on your behalf. Ghọtara ya. So ihe ọbụla ị na-eme spiritualize it as a point of prayer. Now mgbe ọbụla iji gota those things ihe ọnụ na-eri pụrụ ihe ọma ibu n'obi as your prayer, go to the riverside, you can do it. You can do it and when you hear a prayer request, try it, it work like miracle. Now ajeghị eji achụ ebe ahụ na ịfụnanya na-egosi ihe ndị ọzọ Chukwu kere eke. Because gụrụ enwe ịfụnanya ọ bụrụ ịfụnanya mgbe ị goro enyi nwaanyị fon ma ọ gorie ya mba maka na ọ ya epe ego back and ịmagọgwụ ụmụ nwaanyị na ịbụrụ nwoke igogharara ihe ọ madogo na ya enyeghị nke ọzọ na ya kwụọ na gụgwọ kwa ịma. When you help other creatures out that they can pay you back, that is when you get blessing. So if those fishes for those other things be na mmiri ihe nwere ubi ma ọba ma Chineke ga-esi n'aka gị zụọ ha nri. Ka m kwa akọ nka before mmechie ọ bụrụ na ịbụ landlord etu a na ịbụ landlord kedu ka ị ga-esi wee chee na ịbụ tenant o wee bụ na landlord gị jere Port Harcourt ọ mara nọ ya nọ more than one day o wee ruo ebe a ọ bụ na ndị bie enwere ndị fa ga-eri tenants will provide their food for landlord's family. How do you think landlord ga-esi feel n'ebe ndị tenant ya nwa na provide food for
his family and children. Etu aka Chukwu okike ga-esi wee feel happy when you on your own is taking care of ihe o kere eke. Because what make a man to be in charge of entire creation. So what am I telling you? What I'm telling you is now, learn how to give out things to less privileged. We human beings, I will be more woba. But those ants and lizards and the rest of them, they will be more woba. So whatever you are giving them, spiritualize it as act of love. The Oyibos understand it that even you can't even abuse their domestic animal in your house. Because they are the advanced. How many of those things work with their own right? So manadu to the ano I aso ha. Ede ano okwu ha na-ekwu iche na mmeri, iche na nkịta abụ not just not. So ihe na-ache kọwala gị. Learn ka ị ga-esi wee na-achụpụ aja. Those small child. Ụfọdụ ndị mmadụ nwere ike ịsị na akwa aja ya eticha na efere bupụ. Let me tell you. Ọ bụrụ na ọmụnwa na-achụ aja, anyị na-akpọ ya aja ọgbọnuke, a na-achụpụ n'ilo. Aga m ike tinye Fanta n'ime, tinye ọda biskit ihe unu na-eri, tinye 500. Ime nji eti that money. Those ndị ahụ ịkpọrọ ndị ara, those ndị ahụ ịkpọrọ ndị ọgbanje, those ndị ahụ kwụ na-akwụ ya na main road. I can tell you no nwere forces na-eso ha. Isi na asị ya na hụ na bus stop ka chifo. Ọ bụrụ na ebujere owu n'ọgwụ. Ma ọ jee rie those dirty things. Ma ọ bụrụ na ebujere owu n'ọgwụ. Have you asked yourself why in that you read those things now on a main road, but yet they still live? Ogoso no catch good there. Then na check while again that Fanta I want to I bought that Fanta intentional. Isn't sure to create joy. Never onya one them mother back to the last one. But one year of that 500 or 500 and for Ochia. Obi angry about there. Or what a Fanta will biscuit the time. When 500 I just show here the amount. Isn't sure that happiness, yawa. You know what I mean? That's Sadaka Apostle Sujeme. He actually have that happiness. Man, me have a tangible man manager. Obi had 100% pure. You know what I mean? How you read those things, how may if they will not talk against you. Man, I'm a human being. In when he can yellow human being, mother tenaka. For the when he can say another hakaraka. So human being will I job. You know what I mean? So come on, mama, we hear the aja, we hear less animals, and then mystic aja. Come on, happen human being. However, I do two of both of them. But then I check a while ago, we don't attach aja. I want our job on the in vain. Even that aja with the choro, chonyo wage with spirit one on Ojiria. Man, that aja with Chala. If they met here, those ants and the animals will come and feast on it. They will be happy and join you in prayers. Before Meche, he matter ichuaja and they cause happiness to other fellow human being. Uru oba. Oh, when you are Docas na Bible, I would have Docas or Peter. When I Docas before Peter, the man can never back na Docas for the negotiate aqua, for the negotiate how much teacher have benefit today. Now for Docas. The West Maki or more Docas. Maki na the umbilical cord, spiritual umbilical cord has not been severed. That much at Docas back to life. I can tell you. Now because of ihe ọma ị na-eme na ayọ ndị mmadụ na ayọ n'isi gị na enwere ike ime ihe dị n'anya mmadụ dị unbelievable. So bido chụba aja ya na-achụ na-ebupụ ihe ịma na aja echụrụ nwere ike ibupụrụ accident, ịma na aja echụrụ nwere ike ibupụrụ ọnwụ ike. Bido chụba aja ka m kwụsị ebe a na-agba nke mbụ. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbala gị afa mmiri emi, send them message na WhatsApp 080578 37672. I repeat 080578 37672. And then check video. But I can share button. Ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ekwu m okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa. A sị na ọmaka ga-emere ụnụ na onye ọbụla chechara ihe ọjọọ ya eme ụnụ na onye ahụ eme onwe ya. A sị m ife ọma dị n'elu ya darụ nna na ọdịnala ya pụrụ ụlọ ome. A sị m onye ọbụla chi na-akwụ na ama acha na mpama ya abara nke ya. Asị m onye ọbụla sịrị ihe ọjọọ mere ụnụ onye anwụrụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe ya na asị m ka ọmaka niile na okwu unu niile kpọpụ ndị mmụọ anjelu nke Chukwu na-eje ozi n'ụbọchị taata bụ ụbọchị afọ ka ọ gọzie ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ya gazie n'ọfọ.